Ness-ana TV. Ndewonu onye ka nkene nnọọ ndị enyi m. Ihe anyị ga-amụta bụ ọkụ ndu ụgbọala. Ọkụ ndu ụgbọala. Today we'll be learning the traffic light in Igbo language. Ọkụ ndu ụgbọala. Ndewo. Ka anyị mụọ ụdị agwa dị n'ọkụ ndu ụgbọala. Let's learn the colors in a traffic light, and color in Igbo is agwa. Agwa. Nke a bụ gịnị? Akwụkwọ ndụ. Akwụkwọ ndụ. Green, akwụkwọ ndụ. Edo edo. Edo edo. Yellow. Edo edo. Edo edo. Mmemme ma ọ bụ ọbara ọbara. Mmemme ọbara ọbara. Red. Ka anyị mụzienụ ọkụ ndu ụgbọala. Ọkụ ndu ụgbọala. Akwụkwọ ndụ si gịnị? Gawa. Gawa. Go. Gawa. Edo edo si gịnị? Dị njikere ịkwụsị. Dị njikere ịkwụsị. Get ready to stop. Dị njikere ịkwụsị. Mmemme maọbụ ọbara ọbara si gịnị? Kwụsị. Kwụsị. Stop. Kwụsị. Kwụsị. Ndewo ndị enyi m. Ka m na-akụrụ unu aka. Ngwanụ ka anyị mụgharịa ya ọzọ. Ọkụ ndu ụgbọala. Anyị si na ọkụ ndu ụgbọala nwere ọkụ gịnị? Atọ. Nke mbụ bụ gịnị? Akwụkwọ ndụ. Akwụkwọ ndụ. Edo edo. Edo edo. Mmemme ma ọ bụ ọbara ọbara. Ọkụ ndu ụgbọala. Ọkụ ndu ụgbọala. Gawa. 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 Dị njikere ịkwụsị. Dị njikere ịkwụsị. Dị njikere ịkwụsị. Kwụsị. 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 Ndewo ndị enyi m. Amatara m na unu amụtala nke ọma. Ngwa n'ebe a ka anyị ga-akwụsị ka ọ dị mgbe ọzọ.